amara m ma ị nwapụtago ihe dị otu a na mbụ na ndụ gị dịka onye nne ma ọ bụ onye nna dịka o si wee dị. Oge ụfọdụ ụmụntakịrị ndị anyị nwere n'ezinụlọ na-abụ ihe ha mee ihe anyị na-ele ha dịka o si wee dị, ama n'ọnọdụ ha nọ n'ime ya na akparamagwa ha kpara kwụsịrị ka anyị tie ya ihe, ma dịka a na-atụgharị uche n'ihe anyị ga-eme ile anya tupu nwatakịrị ahụ apụta ka ị nwere ike wee nye ya ntaramahụhụ ruru ya n'ihi ihe ahụ o mere o kwesịghị ime. Ịhụta na obi ebere na ọmịiko na-abata n'ime gị, wee gbanwee obi gị wee rapụ nwatakịrị ahụ. Ọ bụ n'ihi na o meghị ihe na-ezighị ezi, ma ọ bụ n'ihi ọmịiko nke ị nwere n'ebe ọ nọ. N'ihe mmemme nke GCK ụbọchị taa, anyị na-aga ịmụta ihe pụrụ iche site n'ọnụ onye ọzụzụ atụrụ, onye ga-ezi anyị ozi ọma nke pụrụ iche n'ụbọchị taa. N'ezie, ga-atụgharị uche n'isiokwu nke na-ekwu maka ọ bụghị site na ntozu oke, kama ọ bụ site n'ebere. Ka anyị gee ntị na ihe osisi nke onye mgbasa ozi ọma WF Kumuyi. Chineke onye nwere amara dị ịtụnanya, gịnị ka ọ pụtara? Wee sị, nke a ọ ga-ekwu omume? Ọ bụ ezie? Ọ dịkwa m ịtụnanya o jukwara m anya. O nwere nke m na-achọghị ịkpọtụ aha, ịma mgbe ụfọdụ ihe wee ju mmadụ anya dị ịtụnanya ruo n'ogo na ọ sị nna nke ọ bụkwa n'eziokwu ya, n'ihi na okwu a gbara agba ma kosila adị. Ọ dị m ịtụnanya, ọ ga-adị gị ịtụnanya ugbu a. Eluigwe ga-emeghere gị, iwe sị mụnwa n'etiti mmadụ niile ọ bụrụ mụnwa. Ọ dị m ịtụnanya. Mgbe ahụ mgbaghara mmehie wee bịa, ọbụna dị ihe niile ike ịgbaghara onwe gị, iwe sị apụdịghị m ikwu okwu maka nke a, agadịghị m arịọ arịrịọ maka nke a. Kedu ka onye dịka m ga-esi mee ihe dị otu a? Ọ ga-eju gị anya n'ụbọchị taa. Onye nwaanyị ga-agbaghara gị ihe ndị agbata obi gị na-aga agbaghara dị gị ihe. Ọ bụ na adị onye ọzọ atụrụ gị nke nzukọ gị ga-asị gị nwa nke a imeela ihe a na-apụghị ime eme. Anyị ga-ahụ mmadụ niile n'anya o, ma gị nwa ịbụzi onye ọjọọ n'ime nzukọ a. Biko abịadịla ịrịọ anyị arịrịọ, wee chụpụ gị na nzukọ n'ihi na ha chere na imeela ihe na-adịghị eme eme. Ọ ga-eju gị anya taa na ihe nwoke maọbụ nwaanyị na-agaghị agbaghara gị, Chineke nke eluigwe ga-agbaghara gị ya. Ihe nzukọ n'obodo na-apụghị ịgbaghara gị, ọ ga-eju gị anya taa na Chineke nke eluigwe ga-agbaghara gị ya. Ọbụnadị mgbaghara mmehie a na-ekwu okwu ya, mgbe mmadụ gbaghara gị, ọ bụla ihe ha pụrụ ime, ha sị ọ dị mma, ngwanụ eriola, biko ngwanụ ka ọ dịwa, ka ọ dị otu ahụ. Ha sị ọ dị mma. Mmadụ ihe ha na-apụghị ime, ha agaghị enye anyị ike ka anyị ghara ime ihe ahụ ọzọ. Ha agaghị agba anyị ume sị emekwala ihe ahụ ọzọ. Ha agaghị eguzo n'etiti anyị na ọnwụnwa ahụ nke kwabara anyị n'ime mmehie ahụ. Ma mgbaghara mmehie nke Chineke ji ike na-abata. Ọ bịa ya enye gị ezi nghọta, ọ bata ya enye gị ume na ike nke ị ga-eji merie mmehie ahụ, iwe nwee amara, nwee ike na ịhụnanya nke Chineke n'ime ndụ gị nke na-adịghị agha agha na ndụ gị taa. Ike nke eluigwe na ịhụnanya Chineke ga-arụ ọrụ n'ime ndụ gị. N'ezie, anya gị ga-ahụ ihe wam, anya onye kpuru ìsì ga-emepe wam. Ị ga-enwe ike na ume. Ọ bụrụ na ike adịghị gị, ị na-aga ka onye chọrọ ịnwụ anwụ, dịka onye ahụ kpọnwụrụ akpọnwụ, ike si n'eluigwe ga-abịakwasị gị taa. Ị ga-ebilite gaa ije n'aha Jizọs. Ị ga-ahụ ụzọ nke ọma, ị ga-enwe ike nke ọma site na amara Chineke nke na-adịghị ala azụ. Ihe a dị omume ihe nkụzi a nke anyị nọrọ ugbu a. N'ezie, ihe anyị na-amụta bụ ihe pụtara ihe bụ na n'agbanyeghị ka mmadụ si wee hụ gị n'anya, mgbe ị mejọrọ ya ihe wee gbaghara gị mmehie gị, na o nweghị ike inye gị ike ị ga-eji wee bie ndụ ọhụụ dịka o si wee dị. Naanị Kraịst bụ onye nwere ike ịgbaghara gị mmehie gị, wee nye gị amara na ike ị ga-eji wee malite ndụ ọhụụ nke ziri ezi n'iru Chineke. Ọ ihe a mere o ji wee pụọ iche bụ nzọpụta nke anyị na-enwe n'ebe Kraịst nọ, nakwa enyemaka anyị na-enweta n'aka ya mgbe anyị na-enwe mmekọrịta. N'ụbọchị taa, onye nwe anyị na-eme ka ị mata na n'agbanyeghị ka ndụ gị si wee jọọ njọ, na ọ bụrụ na ị ga-abịakwute ya na nchegharị na ezi obi, na ọ ga-anabata gị wee nye gị ndụ ọhụụ
ma nye gị ike ị ga-eji wee bie ndụ ọnwụ ahụ. Ka anyị gaa n'iru n'ige ozi a ka anyị nwere ike matakwa ihe Chineke ka anyị mata. Ndị enyi m, aha m bụ Paul Baloch. Ị na-ekiri GCK kwa ụbọchị gị na Dọkịta Kumuyi. Ngwale anya na Mark isi 10 amaokwu 46. Ha wee bịaruo Jeriko. Mgbe ọ na-apụta na Jeriko, ya na ndị na-eso ụzọ ya na oke igwe mmadụ, nwa nwoke Timiọs bụ Batimiọs, onye arịrịọ kpuru ìsì, na-anọdụ n'akụkụ ụzọ na-arịọ arịrịọ. Lee na amaokwu 47. Mgbe ọ nụrụ na ọ bụ Jizọs onye Nazaret, onye bụ dị Jizọs onye Nazaret a? Ọ bụ ya bụ ọkpara Chineke, onye nsọpụta nke ụwa niile, onye na-adịghị ajụ onye ọbụla, ma ọ bụ onye ọgaranya o, onye dị ike o, onye pụrụ ime ihe ọbụla. Ọbịa bụ onye pụrụ ime ihe niile, nke si n'eluigwe wee bịa, nke na-adịghị eleda mmadụ ọbụla anya. Anyị na-ekwu maka onye jupụtara na amara, onye ji ogbugbo nke mmadụ niile n'ụwa na ọba aka ya. Ọ dịghị onye ọbụla ọ na-akpa oke megide. Ọ bụ ya bụ onye anyị na-ekwu maka ya. Ọ dịghị onye dị ka ya site na ntọala nke ụwa wee ruo mgbe ahụ ya onwe ya bịara, ruokwara n'ụbọchị taa. Mgbe ọ nụrụ na ọ bụ Jizọs onye Nazaret, o wee malite iti mkpu na-asị na esi, nwa David, Jizọs, mere m ebere. Ka m chetakwara gị ọzọ okwu abụọ, ebere na orubere. Nwoke a maara, ọ bụrụ na anyị na-ekwu maka agụmakwụkwọ, na onweghị ebe ruru ya. Ọ bụrụ na a na-ekwu maka ịbụ dimkpa tozuru oke, onye nwere ike kwụrụ chim magadam, na onweghị ebe ruru ya. Ọ bụrụ na anyị na-ekwu maka ịma mmadụ n'elu ụwa, na nwoke anyị ga-asị, ama m onye dị otu a, makwara onye nke ọzọ. Amara m nwaanyị dị otu a na nwaanyị dị otu a, ma onye amara n'obodo. Onweghị ebe nwoke a chetara aja. O rubere ya n'ụzọ ọbụla. Onweghị orubere. Onweghị onye nwere orubere ịga eluigwe. Ma Jizọs Kraịst n'eluigwe wee bịa. Ego adịghị ihe ọ bụ n'ebe ọ nọ. Ihe nke ụwa enweghị ebe ha nwere oke n'ebe Jizọs Kraịst nọ, n'ihi na ọ bịa kere eluigwe n'ụwa. Onye kere ụwa n'uju ya, gịnị bụkwa okwute ma ọ bụ ọlaọcha ma ọ bụ ọlaedo n'ebe ọ nọ? O nweghị ihe iji n'aka ị ga-eji bịakwute Jizọs ngwalee, abịara m inye gị naira. Gịnị bụkwa naira n'ebe Jizọs nọ? Ka ọ fọkwara dọla na paụnd. Ihe ọ chọrọ agwụla naanị ebere. Onye ọbụla tie ebere. Ọ bịa ka ị ga-enweta n'abalị a. Ọ bụrụ na ị chọrọ obi ebere Chineke, obi ebere Chineke bụ site n'ebighị ebi ruo n'ebighị ebi. Ọ ga-erute gị aka taa. Ọ bụrụ na ị gaghị anọrọ n'ebe ahụ sị, abụ m onye na-aga ụka, abụ m ọga ụka, abụ m nwoke ụka, nwaanyị ụka, ise emeela m baptizim, ana m anata oriri nsọ, agaala m Jerusalem, ṅụọ mmiri si na Jọdan, mee nke a mekwa ibe ya nke ọzọ. Ọ bụrụ na ị nọghị ebe ahụ na-asị, na-etela m mmanụ, kụọ m aka n'isi, ihe na-ekwu bụ orubere. Mana orubere adịghị ebe ọ na-eru n'ebe Chineke nọ. Naanị ihe ị ga-arịọ bụ Chineke. Ihe ị ga-arịọ Chineke dịka Pọl onye ozi, ihe ọ rịọrọ bụ ebere Chineke. Ọ bịa mere dịka ị na-abịakwute Chineke taa, ebere ga-ekwe gị n'aka. Ebere Chineke ga-emetụ gị aka. Ebere Chineke ga-anapụta gị taa n'aha Jizọs. Amen na amen. N'ezie, ihe anyị na-ahụta n'ebe Chineke nọ bụ na ọ bụ onye obi ebere na onye ọmịiko na onye hụrụ anyị n'anya. Ọ bụrụ na anyị na-agbaghara mmehie anyị mgbe anyị chegharị, ọ na-agarịrị inye anyị amara iji wee bie ndụ nke ga-ezi ezi n'iru ya. Ọ na-agarịrị ịnọnyere anyị na ịtụsiri anyị aka na inyere anyị aka
ka anyị nwere ike tozuo oke n'iru Chineke. Ya mere Chineke ji wee bụrụ ọkachasị, onwe onye ji atụnyere ya. Ya mere o ji wee bụrụ onye pụrụ iche na onye mmadụ kwesịrị ịdabara n'ebe ọ nọ, n'ihi na o nwere ọbụnadị ezi ebumnobi wee nye anyị dịka o si wee dị. Dịka a na-aga n'iru n'ịnụ ozi a nke anyị nwere n'ụbọchị taa, onye mgbasa ozi ọma W.F. Kumuyi na-aga iduru anyị wee gaa ọbụna na ekpere nke mgbaghara mmehie nakwa nke ịbụ onye anabatara n'ebe Chineke nọ. Ka anyị gaa n'iru. Onye nwe anyị mere m ebere, abụ m onye mmehie, achọrọ m ka ị gbaghara mmehie, achọrọ m amara gị. Ekele dịrị gị onye nwe anyị, ama m n'ime we ya, n'ihi na amara Chineke, obi ebere Chineke adịghị akpa oke. Ọ gaghị ahụ m wee kwụsị. Ị na-emere ya mmadụ niile, ị ga-emekwara nke m taa. Onye nwe anyị, ekwere m n'ime we ya, ana m anabata Kraịst dịka onye nwe m na onye nzọpụta m. Ugbu a aga m ekpere gị ekpere. Chineke nke eluigwe, anyị na-ekele gị, anyị na-abịakwute gị n'ihi obi ebere gị, n'ihi ogologo ntachi obi gị. I chere ruo n'oge dịka nke a, iwe na-asị ugbu a na onye ọbụla nke ga-akpọku aha onye nwanyị na a ga-azọpụta ya. Mere onye nwanyị, lekwa ndị a niile nọ n'ebe a, ma ndị nọ n'ezi n'ebe niile, onye ọbụla nke n'ebe ọbụla ọ nọ na-achọ mgbaghara mmehie, nsacha na amara Chineke, zọpụta ha n'aha Jizọs. Ka ọṅụ nke nzọpụta bata n'ime obi ha ugbu a, ka nwere onwe amara Chineke ahụ nke na-eduba na nzọpụta bịakwute onye ọbụla ugbu a n'aha Jizọs. Ekele dị gị onye nwanyị, n'ihi na ama m na-ezawo anyị arịọ n'aha Jizọs. Chineke nke eluigwe, anyị na-abịakwute gị n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwanyị, n'isi mmadụ niile, onye ọbụla nọ n'ebe a ememme a na-akpọtụ, ma ndị nọ n'ọwa ozi, n'ọgbakọ ọbụla, ebe ọbụla ha nọ, na mba ọbụla, n'obodo ọbụla. Ana m ekpe ekpere n'isi ndị nọ n'igwe redio maọbụ igbe telivishọn, n'ebe ọbụla ha nọ na-ahụ anyị. Onye nwanyị, ana m arịọ gị ka ị metụ ha aka, nye ha ihe ịrịba ama ha n'aha Jizọs. Ihe ọbụla ha na-atụ anya ya n'ebe nọ, ka ọ bụrụ ihe ha nwetara ugbu a, ka ọ bụrụ ihe mezuru na ndụ ha, ka ọ bụrụ ihe were ọnọdụ n'ike nke mmụọ nsọ. Gwọọ onye ọbụla ọrịa ya, mepee anya ndị kpuru ìsì, ka ndị ntị na ndị ogbi malite ịnụ ihe na ikwu okwu. Wezuga ihe niile zara aza na-arụ ha, wezuga ọrịa ahụ zara aza ma ọ bụ ọrịa obiri na ọjọọ ọcha na ndụ ha n'aha Jizọs. Ọrịa kansa agwọwo gị n'aha Jizọs. Ọrịa ọsa agwọwo gị n'aha Jizọs. Onye nwanyị, ndị arụ ha kpọnwụrụ akpọnwụ, ka ike Chineke metụ ha aka ugbu a. Bilie gawa ije n'aha Jizọs. Akụkụ ahụ ọbụla nke kpọnwụrụ akpọnwụ, nke nwụrụ anwụ kpamkpam, na-adịghị emegharị emegharị dịka osisi kpọrọ nkụ, ka ike Chineke bata n'ime ya, ka ọ dị ndụ ugbu a. Ike ahụ nke na-adịghị agha agha, ngwa rụọ ọrụ ugbu a na ndụ onye ọbụla. Agwụwo gị, anapụtawo gị, iwerewo onwe gị, nsogbu gị niile alawo ka na onye nwe anyị emewo ya. Dịka ị na-emepe anya gị ugbu a, ị ga-ahụ ihe ịrịba ama ahụ. Onye nwe anyị mezuo ya na ndụ onye ọbụla. Ihe ịrịba ama nke obi ebere, ihe ịrịba ama nke ịhụnanya, ihe ịrịba ama site na amara Chineke. Ekele dịrị gị onye nwe anyị, emezuwo ya. Anyị arịọ n'aha Jizọs. Anyị na-ekele unu maka iso ya anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị, nke bụ mgbasa oziọma nke ozuru mba ụwa ọnụ anya Kumuyi onye mgbasa oziọma na-enwe. Anyị na-ekwu ị na-enwapụta gị ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ, na mmasị o nwere ịtụziri gị aka na ịnyere gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne onye nwere ike dabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị.
ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gckhq.org/connect. n'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.